Honorable Napuago. Okay. And may I go up with almost a pack. I'll be enough here. Thank you very much. The Luchas is each year, Adazi Nnukwu. On your government. Yes. The chairman ATD Asaba branch. Ichiakudo, God bless you. Darno. Yes, sir. Always had a good Ichiakudo. Akudo. Thank you very much. Thank you. Yes, you can see the newly initiated Adazi Nnukwu. Ichiakudo, Ichiakudo. Umuna na bondiga ebeni family. Hey, Ichiakudo. Ikaza buishina. Ichiakudo, Ayudo. Ichiakudo, God bless you. Aje kwando ole story advance aje kwa. Como masa sadana no. Ichiakudo na Adazi Nnukwu. Thank you very much. Again with your one. Ichi again with your one. Ichi akudo ogana ebao. Ogana no abo. Ichi akudo. Akudo ifanigo is good. Akudo darling, thank you very much. I probably look over it. We appreciate you. Adazi Nnukwu. The traditional Prime Minister Adazi Nnukwu Government Union. Adazi Nnukwu. Adano Boypa. Chief Emmanuel Kanu Urumba. Ezana Eze Chinedu. The Bafamu Igbo Kingdom. Namaka Adazi Nnukwu. When you run the age prize. Thank you very much. We appreciate you. Into the Linus, I make it again. Ayo,
Ndị mma nnukwu anyị na-akọ anyị ekwube ndị bụ ije elu kịta ọpụta azụ anyị nọcha individual na ya nọ as association okwuche okwu ka anyị were worship ndị otu anyị bụ ndị market evangelism n'ọgbọ n'afọ ndị bụ Okeke-Ududo asị m niile nọ na-asị na okwu unu ji bịa amaka na okwu ji eji wee na ya makarị nke unu ji wee bịa ihe ọbụla unu ji wee si akụ anya karịsị ka Chineke si anyị wee na-edi a na-asị Chineke ka o dochiere unu karịa nnukwuru unu karịa ọgbụgbọ ọgụ n'afọ Jizọs ebumnuche unu Chineke mezuru unu dịka ihu ndị n'iche n'iche na Chineke si otu a zute unu niile n'ofu n'ofu ihe ọ na nke unu na-alụ ya ihe ọ na nke nchọ n'aka ya ka ọ dị n'otu a n'aha Jizọs. Ịdị omimi ịdịkwa ịtụnanya ịkarịrị echiche mmadụ ọ dịghị onye dị ka gị Chukwu ebube ịdị ebube ịdị omimi ịdịkwa ịtụnanya ịkarịrị echiche mmadụ
the King of glory, return glory back to him, for there is no one Lord, return every glory to the King of glory, there's no defeat over. Thank you. The beginning of life and the end of life. Uncomparable God, the giver of life. Lord, we bless your name. Lord, we give you all glory, honor, and adoration. Blessed be your holy name, Father, in the name of Jesus. Amen. Amen. Dịka anyị kere goro Chukwu onye mere ka ụbọchị taa dị otu a, achọrọ m ka ikelekwa Chukwu nsọ n'isi ezinụlọ a, n'isi ụmụ niile ma ụmụ ndị niile gbakọrọ aka wee na-akwanyere mma ugwu ikpeazụ. Kelekwa Chukwu n'isi ha. Dịka ị na-ekele Chukwu, ị na-ekwu okwu, ha malitere n'udo, a ga-achịkọta mmemme akwamozu a n'udo. Ọ bụla dịka ha si nata n'udo n'ebe dị iche iche, mgbe ha ga-alachi ya okporo ụzọ, ụgbọelu ma osimiri, ihe niile Chukwu kere eke ga-abaka aka ọnụ jee ozi maka otito nke Chineke na mmemme a. Handing over, we are handing over to Master Jesus. In the name of Jesus. One more prayer point. Here I put on mmemme a anyị gara ije anyị gara bụ na mama ozuru amozu ọ nọrụrụ n'oru anasị celebration of life. We thank you for this great day, a remarkable and a memorable day in the family of our brother Adazi Okeke n'ezinụlọ ha niile na mma ha na sịrị ya bye on the journey of eternity. Na onye a na-ata ụbọchị ihe ha ga-eme. Chukwu anyị na-ekwu okwu dịka ndị nke gị, ndị amụma gị, ndị ụkọchukwu na ndị okenye na-agbalaga aka ebe n'ikpuchi iwu mgbe ebiere ọdọ. Anyị asị n'ezinụlọ a ihe a ga-eji na-echeta afọ kwa afọ a na-echetara n'oge a ejikwa mma ihe ọma ga na-emere ezinụlọ a n'aha Jizọs. Anyị fụrụ ọtụtụ ihe edemede tere mana wọl ma n'ebe niile na-ekwu na ụmụ bụ chi, n'ọbụbụ ụmụ bụ chi, n'ọbụbụ ụmụ bụ nna n'ebe ezinụlọ. Anyị na-ayọ ka ọnụ ezinụlọ anyị nyere gị ka inyekwasị ezinụlọ maka na esi n'ịbụ chi na-asọpụrụ na-asọpụrụ gị. Sọpụrụ ha n'akụkụ niile na ahụike na uju ndụ n'ihe nweta a na-agba atụ, a na-akọ akụkọ na Chineke gosiri ha. Anyị ekwu okwu na nke a bụ mmalite ngozi Chineke nyere ezinụlọ na alaka ha n'aha Jizọs. Ọ kachasị na ha ga-enwe akara nchekwaba ụbọchị niile nke ndụ ha n'aha Jizọs. Anyị nwa bịara abịa dịka anyị ga-anọchi ebe a, anyị ga-eji ọṅụ na ndị bịabụrụ na mbụ ji ọṅụ na enwere ajọ akụkọ anyị nọ maka mmemme a dịka ebe ndị ọzọ anyị ga-eji ubi okwu anyị kpọrọ ihe niile Chukwu kere eke ga-agbara anyị odibo, gbara Chukwu aka ebe n'ije ozi nke anyị n'ụbọchị taa n'aha Jizọs. Onye si n'ime nchịkwa ya pụta kwenu ka anyị nụrụ. Onye si n'ime nchịkwa ya pụta kwenu ka anyị nụrụ. Onye si n'ime nchịkwa na amụma ikikwe ka anyị nụrụ. Ụmụeluigwe na-ekwu Jizọs na mmehie aka. Anyị bara ibu n'itegelu echeta obi esi ike. Anyị bara ibu n'itegelu mmeri atụ. Anybody
Idemma, Macha, set and don't fall for granted. Hallelujah! Hallelujah! No me diga by return, I shall make a hotel. Ademma, otu aka akwụkwọ nsọ si kwuo ya, ọ sị na ọṅụ na-adị n'eluigwe mgbe ofu onye soro ụzọ ndị ezi omume. So we bless God for a privilege to permit ndị nsọ ka ha bịa exercise kwuo eleto ihe eji mara anyị. Ezinụlọ ndị Okeke nke mbụ bụ na ekwuru m sị na normally anya niile fuli iru igwe ma n'ọnwụ na ka eji ogwu ya ma anyị anabago ọlụ ọ rapụrụ anyị ka ọ rapụrụ ya. Baịbụl m sị na ọlụ ọbụla na a ga-enene ọlụ ọbụla, a ga-etest ọlụ ọbụla dịka ọlụ sigo naba olu akpọrọ ya result. Anyị nwa nọ ndụ ndị ọ hapụrụ ọlụ mee hand over, anyị aga n'iru na-alụ ihe niile afọ bụ ihe dị mma eji mara ya, we uphold to it. Then dịka anyị na-alụ ọlụ a, anyị esi ọnwụ lụọ ọlụ ga-eduba anyị ndụ ebighị ebi, because na Bible sị na-achọ afa mmadụ lụrụ ọlụ n'akwụkwọ nke ndụ afọ ya. Ihe bụ the highest thing ga-eme onye ahụ abụrụ na agbalị ọfụma, na the highest thing ga-eme mmadụ bụ gịnị na afọ ya adụọ n'akwụkwọ ndụ ebighị ebi. Dịka anyị na-agba ọsọ a na-emejara anya na onwere ịma mbọsị Jizọs ga-abịa, anyị edekaba debanye afọ anyị iti ezigbo ọlụ anyị na-alụ n'akwụkwọ nke nwa atụrụ afọ. Ọ ga-abụ n'ikpeazụ ụdịrị abụ anyị na ndị mmụọ ozi abịa gịnị anyị abụọ anyị na mbala eluigwe. Brọda na-enesisi achịkọta na achịkọta, mana ọ maara na ji anyị lụrụ ịbụọ na anyị ga-elutechi ya. Onye nwezie mbọsị ọzọ anyị bịakwazi ya esiri eghere eghe anyị anọrọ anaghị ana ya bụ na ịghọtachara otu a ibe ọ mee n'elu. Anyị na-asị ka Chineke gọzie unu, chekwaba unu, nye unu arụ ike dịka unu kwata mma unu ya akwata ihe niile ka fọdụrụ ihe dị mma bịa na-echu n'ala ndị dị ndụ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. God bless you. Ọ bụrụ na a na-enwe ezigbo ọnwụ anyị sị na ọ nwere ezigbo ọnwụ, yes, because o ruru elu. Ọ bụrụ ụdị ọ na-anwụ anaghị atụ akpị na-ebe na-eti. She lived her life and passed away peacefully. So ekene ka anyị na-enye Chukwu, mbata unu na-enye Chukwu ekene na-abụ abụ na-ekpe ekpere. I was very happy. So biko ekene ka ndị egwu n'oge unu daalụ nụ. Thank you. Thank you. Brother Annie, you will 1 or 2 words before. Thank you. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Otito dịrị m Jesu. Kene Jehova n'ihi na ọ dị mma. Unu n'anya ndị niile nọ n'iru unu ebe a, ndị Roman Catholic nọ na ya, ndị Anglican nọ na ya, ndị Pentecostal churches dị iche iche nọ under one umbrella a na-akpọ Pentecostal Fellowship of Nigeria nọ na ya. So n'ime ọgbọ ọgwụ anyị ada akpọ ụka anyị nọ under one umbrella. Ihe jikọrọ anyị niile ọnụ bụ Jesus Christ of Nazareth, ofu onye nwụrụ n'elu obe wee gbada niile ruo 3 days wee kunite n'ọnwụ. Sọsọ n'ihi aha ya ka anyị ji agbakọ, anyị abụrọ chọọchị. Anyị ncha kwenyere na Jizọs ga-abịa ọzọ, yanwa bụ ihe jikọrọ anyị ọnụ. Anyị wee na-agbasa ozi ọma na-agwa ndị mmadụ ka ha dozie ndụ ha wee chere ọbịbịa ya. So ana m ekene ụmụnne m, chọrọ iji ohere a kene the present caretaker committee chairman of Ogbogu Market Union in the person of Honorable Chukwuleta Ndobisi Omogo Meisuofia. Onye ya okwu Ogbogu niile emechi ọnụ. Chukwuleta Ndobisi bụ onye isi ọfịa. Anyị ncha na ya nọ na market evangelism before Chineke were bunye ya enu n'ọkwa. Ọ bụrụ nyanwa na jiki ọgbọgwụ ọ kpọghị nya abata azụ afọ ọ kpọchie nya emechi afọ. So kụọrọ ọnụ m aka. So achọrọ m ijikwa ohere a wee kene Bishop of Ọgbọgwụ. Na Ọgbọgwụ anyị na-enwe ofu bishop every year. Anyị na-echi bishop kwa afọ.
So Bishop of Ogbo ya bụ ekpere n'igwe meghe na Ogbo a na-azụ afịa. Our brother Timothy, ana m akpọ ya isi nwanne m Timothy. O pere mpe mana ọ fụọ ọkụ anwụrụ enue n'igwe aka. So none. Eji m ohere a na-ekene anyị niile mma nje kpọbazi afa n'ofu n'ofu. All the elders, ndị niile chịpụgoro market evangelism as chairman nke by grace of God na mesogoro n'ofu onye n'ime ha ncha nọcha n'ebe a. Ana m asị unu nnọọ ka Chineke onye ike niile si n'aka ya abịa ka Chineke gaa n'iru ịkwụghachiri mụ na etu unu si wee cheta m mụnwa mara ya na unu ya abịa kama atụba ha m anya na unu ya eru na dis nọmba maka na ama m na ọ gbara ebe ọtata one of our elders onye nne ebe a mama ya nwụrụ tata ka ọ na-enikwu mama ya onye chibugoro as market evangelism leader. So ha na-esi ebe a kịta hapụ chekwa ebe a na-enikwu onye mama onye otu anyị nke ewekwa 90 something years kwa 97 years. So ọ ihe inye Chukwu ekene. Ọ bụrụ na a na-anwụ anwụ sisi etu a na-anwụ onye ahụ ọlụ ndụ ọfụ ụmụ ya fụ ụmụ ya na ụmụ onye anọgidezi ọsị ka ya gizie jezu ike. Otu mama m si na-ekwu ya ya ejezikwanụ jezu ike na ya anọgotego na ndị niile ya na ya gwuru egwu ụmụazị na-enweghị onye nọ. And I thank God so much for her life. Nyanwa ji aka ya sacha ahụ yiri akwa jelie nne ojedinara na bed lahụla. So ọ ihe iji nye Chineke ekene. Asị m ka Chineke onye pụrụ ime ihe niile gọzie ije ozi market evangelism karịchasịa na ihe niile anyị tụfuru for 3 months emechiri afịa bukọsịrị afịa anyị niile si na fake mana anyị adịghị elekwa fake. Na Chineke onye na-restore ihe niile ọ ga-restore n'aha Jisọs. Chineke ga-emekwa ka ebube nke pụrụ n'ọgbọ ọgwụ chigatakwa azụ in the name of Jesus. Onye ọbụla nọ n'ebe a ekpere m bụ na Chineke ga-atụkwasịrị ya ogologo ndụ na arụ ike. Nwere onye nọ n'ebe a ga-anwụ below 90 years in the name of Jesus Christ. Otu anyị kwubiri ka ọ ga-adị n'aha Jesus Christ onye nwe anyị. Dịka
Brother, thank you. Your presence. Bia, ndị nọ na ọmaka ebele n'ujel hụnụ ji wee nọdụ ala. Ọ ebele, abịafụ hụnụ na ebele n'ụtụtụ maka na anọ m ya live. Pụtanụ bịanụ gbaa nwanne unu nwaanyị egwu.
ọ na-eme ọ ka anyị si eme na onye ọbụla n'ime anyị ife mebiri na anyị na-abịa nọnyere ya si ya mgbe ya ka anyị bịakwara ihe a dịka otu anyị si eme ofu aka ahụ anyị na-eji ofu iche na-atụgbu nnụnụ na-abụ na-enye ezinụlọ ife mebidoro ndụmọdụ onye anyị ma na onye anyị nwere ike ya ka anyị ji wee nọ n'ihu ụlọ ebe a na-akpọ obi na-akpọkwa ya ọzọ azụ onye isi ezinụlọ n'ebe a na-asị onye isi ezinụlọ a na-asị maka ndị anyị bụ makọrọ ọbụzi isi na ọgwụgwọ ozi onye ka mma obere na-atụtụ elu dị mma nnukwu na-atụtụ elu dị mma nwaanyị na-atụtọkwa elu ewere mee ife n'ụlọ obi ya na-ege ntị n'okwu ụmụnne gị nwunye na-ejikọta obi ọnụ na-akpọ elu ụlọ abụrụ n'ofu onye ọ gazi elu biri ndụ nke ya anyị maara onye ọrụ onye ọsịghị onye ọ gazi n'ọrịa nwe mba ọ bụrụ ya na ndụmọdụ ụmụnne gị na-enye gị bụ na iji ebi asaa na ọrụ n'anya wee chịkọta ezinụlọ abụrụ otu ịmaghị ife dị n'ime ya ọ ga-efere otu ọjị o nwere gọọmenti a na-ete ọjị o wee jikọọ ọnụ bụrụ ofu ọrịa ka igbo ji eji ọjị ekwu eweta ọjị wefere ụtọ n'ime ofu dị ngọ nsogbu chukwu ọ dị n'ọjị a onwere gọọmenti ga-enwe jikọ ọnụ wee na-asị gị na ezinụlọ ahụ nyere gị n'aka n'ihe bi asaa na bụ na ezinụlọ a jikọtara ọnụ na-aga n'ihu anyị nwe ụmụnne gị ga na-enwe aṅụrị ya nwere ụbọchị a kọrọ anyị bịa ka e kwuo wee na-asị na ibe nọ n'ihu unu ebe a ihu anyị maka na ọwa anyị niile nwee ọ ibe anyị si ka anyị wee na-anọnye wee ganye na oge anyị ji agbasa alụọ enwere okwu a ọ ibe anyị kwekọrịtara n'onwe anyị na ọ ibe anyị ji je asị onye ahụ kasie ife dị na ya na ife agbaghịtara ego akpati dị ebe ahụ ego eji ekwu masị dị ebe ahụ ego a na-eti were ebe ife a na-eme dị n'ebe ahụ na ego eji ibu iri dị n'ebe ahụ so unu nwere anyị n'ọka anyị si eme ọyịgwa anyị si eme odu anyị dị n'enwe ibe anyị kwetara anyị onwe anyị wee na-asị ka mkpụrụ obi ihe dị mana ihe dị ka mkpụrụ obi niile ihe kwere gara ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ka mkpụrụ obi ezuru ike Jesu nye ezumike mere ihe ezumike mere ihe ezumike mere ife dị ebe na-echekwasị onye ezumike na ndokwa anyị mana mbụ onye ụmụnna bụrụ onye isi ọjọọ ọwa anyị bịa ka m kelee n'abalị oge ejiri ka m kelee ndị ụmụnna ụmụnne bụ Enugu eji eme ọnụ ọwọsọ nna anụ na ana ekwe so jide ka unu ji ndụmọdụ a na-enye nwe nna nwoke bụ obi ọ bụrụ ntị ya anụ ibe ọ na-aha ka okwu ata ọnụ zikwa na-abụ okwu aka ya mana ebe bụ na ọnụ so biko ya adịrị unu mma dịrị anyị mma etu anyị si ahazi ibe ọ naghị ikwu ọ ibe anyị kwụkọtara n'onwe anyị ka anyị na-eme ibe a so biko ekele ka m na-enye ụmụnna anyị ụmụnne bụ Enugu n'abalị ndị Okeke-Ududo ọ ya dịrị na anyị mma ọrụ bụ ndị nwunye unu ndị di ma anụ ndị enye ọrụ anyị bịara ka anyị mepụrụ nwanne anyị na mama anyị
di anyị na-ekele Chukwu n'isi ya maka ndụ ọ na-eme maka mpụ onye na-enwere isi njedebe anyị na-ekelekwa ya ekele Chineke maka na ọ na-agbasiri anyị mgbe ọ ka na-abịa ọ na-eso anyị na-agbasiri anyị bụ ndị ụmụazị mana etu a Chineke kọrọ ya anyị maara na site na enyemaka na ekpere na ajamasị a na-achụ ya na ọ ga-afụ Chineke n'iru n'iru anyị na-arịọsị ya ka ọ na-echetekwa anyị ihe anyị bụ n'efe na enwere ihe ọ bụ anyị kwesịrị na a na-akwa nwunye di anyị ejesoro docha anyị chuo mmiri mgbe ahụ echesi emefu ya so na ihe anyị na-etinye bụ just iji wee replace ma mmiri anyị echu na ịbịa kpochasị ihe n'ọnya ka anyị bịara ihe a biko ka anyị na-omenala anyị otu ụlọ anyị ka anyị kwebi Helen na Helen ka anyị kwebi n'ime kwe omenala anyị Jesu meeli ya ebele Jesu meeli ya ebele daalụ ndị nwunye anyị ndị manụ anyị ibu nukwuru anyị nụrụ ya ọ ekele ka anyị na-enye unu na-eme mma anyị dụ na-etukwe ya so biko jide dukwu ọ ga-adị unu ma dukwara anyị ma n'afa Kraịst onye nwe anyị daalụ mancha, manu, mochi, manga, mokosi, ego ahe,
I can avatar members of ATDU Onitsha branch, led by their chairman, Mazi Chimezie Okafor Owele, and other members of the executives and members of Onitsha branch. General, Ainasinu no, ATD Onitsha branch, one of the mainstream of ATDU, Ainasinu no. You're welcome. Oh, I get that table. Just put it on. ATD Onitsha branch. When? This one. Ezinụlọ ndị be Okeke-Ududo ndị ụmụnna ndị nọ n'ilu unu bụ ATDU Onitsha branch. Anyị bịara maka na anyị bụ mfe menụ, ọ bụ mfe nwute, mfe anya mmiri. Anyị wee sị ka anyị bịa nọnyere nwanne anyị nwoke dịka ọ na-eru uju, ka anyị soro ya wee eru uju. Anyị na-asị unu onye ebe ya na gịnị na-atụcha anya mmiri. Ọ bụrụkwa ma igwe niile ọ na-eje n'ụzụ. Achọpụtago na ọnwụ bụ eze anyị echi, a na-amara mbọsị anyị echi. Bụrụ oke anyị ekporo a na-enwere mbọsị anyị ekporo. Anyị wee sị unu bụ akwa bịa maka ndị nwere olileanya. Ka anyị na-akwa alịlị na-ebe akwa, ka anyị na-enyekwazi Chukwu ekene maka ezigbo ndụ o biri n'ụwa. Nwadike nwụchara zụa fụ nwa bugidi ekute ya 93 years. A sị na ọ bụla bụ na m na-ezerukwa ya bụ nka. Ada eberibu na ATD Onitsha branch n'ebe a sụkwazi na-ezere ya bụ nka kwa n'eziokwu. 93 years adịrị isi. Bible sịrị nọ 70
na atọpụgbuo 10 years ọ bụrụ jara mana Chineke dị ka o nyere ya extra grace. Chineke afụke ya n'anya tụkwasara ya 23 years. Ala God anyị maara ya asị ezigbo mmadụ. Anyị adakpọ ụlọ na ifụ gbamgbam ị na-anya ife n'ebe a ọkpụkpụ members of ATV Onitsha branch, the men that matters. Ọ maka nke ka eji bịa inwe regard ebe Onitsha branch nọ, therefore anyị ga-enwe regard on you. Ịkwaba nne gị kwasie ike n'ọgwụ iji o mechagoro gị ihe ọ ya emere gị bụ agba na-ekwuo wee nee ya nka. So ịkwabịa kwa ya emere ebere so kasie nọ gị ya akwụ ya na ọ bụrụ nne gị akwa gị biko na nchịkọta asị nọ ya dịrị onye ọbụla na mma 93 years ya ana m ekpekwa ekpere ka anyị chaducha 93 years n'aha Jizọs, ka mkpụrụ obi na mkpụrụ obi ndị otu Kristi niile kwere gara aga, ka mkpụrụ obi ezuru ike na ndokwa, nye ya ezumike dị ebebe obi nwanụ m, ka mkpụrụ obi ezu ike na ndokwa. Nke a bụzi envelope unu mara ebe unu etinye. Nke a bụ mmanya ya ọ na-aba ijere ihe ụfọdụ anyị eburu katọn biya mana onye ama ka o si eji anaghị asị ya jesi ike. Achọghị m nke ọ ya bụ anyị jiri wee bịa emechaa ebe chietara anyị azụ onye mere nke anyị aṅụ dị o nwere eji m mmanya ọkụ wee bịa fụ a na-ego ọdụ last year ọma akaba alụ wechietakwana m mmanya ọkụ a this year. Nwa eje ebe m ego mmanya chọkọta mmanya si ha na ọ bụ wine non-alcoholic na mahịa ego dịka onye nwa bụ ihe dị ebe a ime tụkwapụ isi akụkọ ọ ga-adịrị ụlọ nwa n'aha Jizọs. Owele ATV Onitsha branch kwezuenu obibi m sọ aṅụrị na squad niile kadara ebe a n'afọ mụ na nwanne m nwoke Chidiebere Okeke. A na-esi unu nnọọ. Owele anyị anụchago ihe niile i kwuru. Ọ dịkwa mma etu isi kwu na nna ahụ nke na-aba n'ọnụ a na-ama ahụ nke na-aba n'anya. Ekpere mbụ na Chineke ga-agọzi anyị niile, ikpegbu ekpere na Chukwu ya enye anyị 93. O mezuola anyị 100 ọ bụrụ centenary na ahụike ọ bụghị na mkpụrụ ọgwụ, maka na ọgwụ agara aga ọnụ ịma na ọnụ ọgwụ ka nọ ọgwụ garaziri ọnụ na nke ikpeazụ. Ka Chineke ji ike niile gọzie anyị niile. Ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji. Ihe dịzi mkpa abụghị ihe gburu onye na etu esi nwụọ ebe a na-eje, maka na ndị Igbo si na ọkwa gwara ụmụ ya onye tụrụkwanụ ji ya tụrụ mgbọrọgwụ, maka na ji gburu ji ka esi na mgbọrọgwụ wee na-eme. Asị na ọkụkọ gwara ụmụ ya onye ṅụrụ mmiri ya na-ekwukwe n'anya n'elu na ife na-erikwe na ọkụkọ bụ n'elu ka o si abịa ọ bụrụ okwu olu elu. So dịka anyị na-eme ihe ọhụrụ na anyị na-eme ka anyị mara na ofu ụbọchị na anyị ga-ekporo oke etu ọmụmụ anyị si kporo nke ya, and mgbe anyị kporo oke a ka anyị jide n'aka na ebe anyị na-eje na-enwe garanti na anyị ga-ezute Chineke. Ka Chineke gọzie anyị niile n'aha Jizọs. Ọbalọlụa
family, oh, wala batani kem. Atubulaze. Lufaka kana na bata high chief. Payo Sokeke. Ugochi Baleze. Nobody could village is over. Ogo Ucholora, one Atupulaze. Oh, Labatani came. Oh, Kumel. That's what me. Oh, Kumel. I got you a gazo. A jelly in it shall be well. I got you a gazo. Ulemelaka di Russia. Hey, and you made a Kodia. The pediatric consultant. Adazi Nnukwu. I got a calendar of the I see you. Don't say that. Back to follow. Come.
Thank you. Bueno, de Chigania. Nice. I did it. Men and I just said it. And the 2 men and he both said it. When at a primary school, why I jadi Omurana Egyptian again, Ben. Who come down? I'm you're that all in ya. In the wine and the idea. But no, my God, do it to wait here. Oh, when you want a bomb, also when you're going to go, I have been at a penny and yeah. Also, and I could say, I have been at home, probably, you're one also there. We've been at here. The near Benya. Oh, book. And all the other enemies is a kid. That's not I don't good. And all the idea. Because Umobara and whom we prefer. No one know how in particular. We do anything Antonio Honor. How many one? Oh, you didn't come, Maria. I know what that. So, because I can alone. Unu ni ati ofuma. Oji we no 93. Because only na ndi bia yi bi ofuma, I no do eto am to go. Tai kene lunu. Kene o mo ya fe na di aka ofuma. Ati ye fe kene. Because o wori kia. O me ko de to abi aburuku ya. Egidi anya onti. Amen. Tai kene ba. Chineke agozi ba. Mwa ye ne ko ba anya etu am. Because I like to go Gani. Then a woman, Unanya, I am a woman and a twist here. I can see poor. I can't name Pulia. I don't want you, the other. Oh, you go is in a bed and go cake. No, no. But then go water. Well, how did you do? I had a secret. Let me see what go. What did of man? No more to go for an Yanka. Very, very well. Chineke to have magic woman, Jesus Christ. Can you heard that? Ununanya, Boya, who went for the end. Even the non full of poor. They go see a way. It will be no see Dobia. I go see what I and Abella. So because I can let the room. I can let the room. I can let the room now class with your mind. Can't really, Maria Helen, okay, good. Can't really dinner when I got out.
Kankrobi Maria Helen, Kankrobi Nekwe Galaga. Kankrobi Maria is weak and over. Yes, Mary ever. Yes, Mary ever. Yes, Mary ever. Okay. Because we reach it up. We reach it up because this way Niger. Ikwu na ibe ya. Ụmụnna ya. Ndị nna ochie. Onye a na-akwa Maria Okeke-Ududo ya. Ndị ọgọ ya. Ndị nwere ya na ya. Biko ndị ọgọ niile anyị nwere pasụtụ ebe a. Ma ndị ezi Owerri. Ma ndị agụ, ndị nna ochie onye a na-akwa. Ma ndị nwere ya na anyị ndị be mmụọ fanche ya na-anọchi ebe a. Ma ndị ọgọ anyị. So biko unu kwado iwe na akpa ọba mbụ. Mana nna ochie chọọ ka o were aka ya na his own presentation. Ka mkpụrụ Maria, ka mkpụrụ ndị niile kwere gara aga. Ihe ezumike ebebe obi nwe n'anyị. Biko ndị nwa di ya na m mara Maria ọ bụ nnukwu nwa di ya na ba anya bụ onye isi nwa di ya na ba na-egbu na mmụọ na nwaanyị na Julian bụ onye isi na nwoke na ba na-egbu na mmụọ Maria na-eso ya na Ada onye isi ndị mmụọ Ada ba na-egbu na mmụọ ya ndị nwa di ya n'anya so ọ ya ka anyị ji wee sị na anyị ga-abịa ọ na-echuba anyị ka na-echu mmiri bifo ya wekwatụzie ịnọ na Izabe anyị na-ayọkwa unu ọ nwere ife unu na-eme gbara anyị gharị ụnadị eso anyị chacha anyị dafu unu na be anyị ụnadị abịa ikwu nne unu ka mgbazi unu nyekwu mala ụnadị abịa ikwu nne unu tishisu mana m ga-agba mbakọ unu bịa biko a sị na ọnwa nne ka a na-ezi ezi ada ezi enyi ezi biko na anyị na-ebi enyi ka a na-ezi biko nye na anyị kọpọreshọn biko ụnụ afọ ife anyị ji wee bịa nke bụ mmanya nke a bụ envelope akwa sie anyị kwuru Maria akwa nke a envelope ya esi biko ọnwụ Maria wutere onye ọbụla kama na ya Chineke ma nke ka m etu osi mekwu na ọ nwara anwụ ọ tara ya esi biko ngwa daalụ n'o. Thank you. Otito dị unu Jesu Kristi. Biko anyị kelere maka na ọ na-abụ mme na ogene metụ n'ugbo m a na-egbu ene mmụọ onye mụtara nne juru ya onye dịsị mma mụtara ka ncha nwanne nna anyị na ọ bụ anyị bụ isi ndị nna ochie ndị bụ ezinụlọ ndị obi na ụmụ bịara ala na ịbịa ha ugwugoro kpọmkwem ekụwa aka ekpe onye bịa bụ isi dara onye dịsị mma na ana so ọ na-abụ eji ebido n'isi nsokwa ịbara ego nri anyị tụrụ anya unu ka unu bịa nka maka o wee mee na ogene ha na ugbo m o wee kọrọ jebe bọọ anaghị akọ mkpụrụ ndụ nri mana o si dade ọdụba mma izizi mbụ na anyị kelere unu na ama ibe agbala na unu na-etere erikọ anya ọfụma ahụ izu a onye kwuru okwu ekwuchagbuo onye fee eze elu ya egbe na-asị na ọ ya dịrị unu mma ka anyị gara nkwuru gaba maka nkwucha ka o tere aka o wee bụrụ na ọ bụ ezinụlọ ndị be obi ndị nnukwu nna ochie kpọmkwem nke nụnwabụ nke anyị ji wee too unu wee na-asị unu jisi n'ike udo dịla unu in Jizọs name. Biko o nwere ihe ọ na mee egwu ọrụ Great Omission. Dr. Adinku ọ bụ Dr. Adinku ọ bịara na anụ ada nwaanyị kedu ije ọma na-ele ada nwaanyị
ọ na-anụ ya is from Cross River mana ọ na-anụ Igbo anyị maka nne na nna ya si mba anọ Igbo niile a na-asụ bụ inu a na-atụ ọ manye ya wee na-asị na erita Tọzdee ka ọ bịa be m wee bịa na be m wee na-asị m o olugbo ka ọ na-erezi ya ị na-abịago ebe a wezi m na ya makọrọ ya eme na ya eje chọọ hotel si na m nwere ebe ọ dụgoro ka ọ dị na anyị ga na-ala ebe ọchị niile akwa n'ọnwa nwa nwaanyị ahụ ya agbagha be nna ya wesị nna ya kweta so ihe niile na envelope ma nsi ewe o so n'isi ije so unu kene ya ọ na-asọpọtụ famili so na ọ bụghị onye eji ahụ Igbo ya eje Igbo disappoint ahụ so ana m asị ka unu kene bụ etu o si ene nwa m anya nwa nwaanyị na ụmụ ọ mụtara wee na-asị ka ebe ahụ n'ụlọ obodo ya na-adaghị nwa nwa na ọwa ọgọ Antoni Ọnụma ekene m unu ụmụ ọgbara ekene m unu kene ndị be ọnọrọ kene ndị nna ochie sofa wee bịa okwu niile kwuru ebe a nyere anyị obi ya n'ori testimony e nyere maka o nwere ebe ọ na-eme wee ikpe eji mee nwaada ya nke a mee nwaada nke a ma ekpegide ikpe mfe ekpe wee kporo were ihu anwụ bịa kwurukwa nwaada mana anyị dị happy na testimony unu nyere etu o si nekwata adịm n'anya anyị nwe obi na be anyị bụ witness anyị dị very proud of her ọ dị ike dịgidere ihe before ruo na nwaanyị ọta ụmụ ya afụfụ so otu se ebugharị ya eburu na so Chukwu gọziri ya ada unu nwaanyị o biri ezigbo ndụ Chukwu nyekwuo aka ọmụta ụmụazị ma ibe so ekene ka anyị na-enye unu aṅụrị ka anyị ji akwụ ya so ndị nna ochie si bịa ihe unu gwara ụmụ nwa dị ya n'ụlọ anụ ya tata abụgoro ụba mara emechaa tukwawa agụrụgụrụ eje yes ike ọbụ na ama ba amazikwa unu anụgwọ ibe egwu unu ka ọ kụziri so nọ ekene ka anyị na-enye unu ka nwokwu onye na-enye anyị ebe ahụ ọgọ nwa ya iyom Jizọs from ezi Owerri kedu nwa m nwoke ọ nụrụ adịakwuche na nwa m nwoke ọ na-anụ nwa ya from ezi Owerri wee gwa ya ibe ọ sị na ụlọ kacha na nwanyị wee sị na anything a na-emekwa na famili m ya ya bịa ọnwa nje nye sọpọtụ na ihe niile anyị wetara na tebụl ebe a ọ bụrụ na a akpọghị ya ọ ya adịzị ka maka oyi onye tọrọ anyị wee bịa ya more than 7 bịara na be wetara ebe a so ịyọ m onwe na atụbụlazi o nwere ebe ijebe ebe ị mere introduction ihe emerụ n'isi biko ibe nji wee kwuo okwu a ụlọ onye tọrọ ya ụmụ ya nọrọ ebe a kpati ya nọjọ outside and that's ụkwado ibe ha na-eme that's ife anyị na ụmụnne ya that's ụmụ Julian tọrọ onye a nwanyị ka jikere ya na ebe o mego ntụrụ ya n'ọka emeja n'isi biko esi nke m were ohere a wee kpọọ maka ndị ahụ obi ha dị ebe a and ha zipụrụ ezigbo ozi onye nke isi aka nọ ebe a at the last moment the John fell ọ gbara mbọ ka ya nọrọ ebe a ya anyị so biko ana m asị ka unu nabata excuse ha n'aha Kraịst na nwanyị ibe kọwara ikpeazụ ibe kọwara ikpeazụ we are aware their sister represented a bit yesterday well it is on record so I'm on record
is on record. So because I get no why look we can name no be your child is be I don't know why. Now why they are known. So because none. Dog guy can have no. Fancy tuna. No, my dear, I. So now, if I in a good, if a pasale, if I go to. I know him alone, you know. Behind that, or the written that. So if I could do by of course, I from an armor. If I need to know, there's no thing when I can. I don't mind. Can you know all of my Muri hulu, baru peli, hulu ni beli lepas. Even pela yang mana, gua nyawa nantinya, beli nak berja, bego, ni aku kisah, ni kata, ni job, kau tu ni aku, kau anak banyak, kau na, gua kau aku, aye ngweta go evi dini anu ya ngweta go aya ai kene du na ko nya na mo oni ya kene du ya dal aya nu go mana obuni take any lady through gwara ya oye gwa mai okay awa aya na abu ni na me okay. Que vous dites le oui. On a vu. Le oui. I don't know why. But my where for the just that John you when I use this. So that I go on about we are Nakapazia and how is where they are John you. Bachelor's here we are in the Padaga or you need. So, Maya, I'm going to support you. My grandma is very well. I'm a woman. And I do the condition on no gown. You get actually new. I'm doing the Bobo for you. I support you now. What am I am with you. You just put that way. When are you? Mama ti on na bo ewu ti alon ama yi ko mama wa ji
What is wrong with you? Kiki na kotori aweba. Mani kuwegon. When I see you, you don't know. No more. When I got out, because now you will pull one another. No, oh no, you go to a may have I might. No. Cousin, a man, Manari American. Church,